ijana begi nọrọ begi ka nwoke ịmara ihe ijiji akpado ka nwoke kpado ka nwoke na ya ja gbapụrụ ndị ntọrị na be anyị ma ọ gbapụrụ ndị na-emegide anyị na o nwere ndị na-ezite ha bịa mebie anyị ka anyị were gbakesịa maka na okwe gbaa n'ibe n'ibe mgbe anya ka ọha mmụọ ji ekpo okwe gbaa n'ibe n'ibe ọha mmụọ apụta iro o nwezikwere na onye iwe na-ewe na ala Igbo ncha anyị niile agbafusie ịrụcha ụlọ ịhapụrụ ya nwanne papa gị na ya ga-adịra mma ụfọdụ ume kụziri peace with their uncle because nọ n'ozu n'ụlọ ọ gbara ọsọ uncle ya n'ozu n'ụlọ ka o nyeziri kii ya nwa ọmara ya na ya dịrọ na mma orezoghara eme ya nkụrụ jee letanị mbe nna jee na ruo n'ebe ahụ akwụ na azachasị ebe a ụfọdụ mere nwunye nna ha na ya na-enwe okwu ya ka o nyere kii ụmụ nwunye ya taa. You don't have power again. You don't have secret. All the mighty and the good houses nọ na ala Igbo onwezo ebi n'ime ya. Everybody's on the run. Kedu mgbe ị ga-agbadebe ọsọ a mana kwa mara na akwa a na-achụ gị na-agba na-achụ gị mana ị na-akatasị mba ọ bụrụ eziokwu ihe ga-eme taa ya ma echi efu na onye ị na-achụ nwere ike isi ọ dịkwa ka ndị enwetakwara ike nke ikpeazụ a ibidokwa chụwa ndị na-achụ gị mana anyị bụ Igbo anụọ ya mee mitin ndị PG obodo gbee mitin ndị obodo kwụsie onye okwu ka onye ọbụla nnubata na Krismas ka anyị beta eke awa pozishọn dịka be anyị na mgbe mụ na-aba agbawa Krismas na aka eji ama na Igbo nwere ife wepụ na iweji were na ozi ya isi ya na plafon wepụ na iweji ụna ya gbadebe ose a one mgbe kemgbe dị iko ya ebi dị mụnye na-agba onye iro gara akparị ihe nwe na-anye gị ọsọ dị mụnye na-akparị ụlọ kacha gbafuo London ndị ego dịrị aka kpọnwa ha laa London ju ebe ahụ tufuo ndị nke mụrụ amụ na n'Igbo tọkịrị dị a ị na-agbafuzi ka gị n'ime ị na-agbafu ka gị n'ime ọ bụ otu anyị onye ọbụla na-agba Sọndụ onye ọbụla na-agba anyị na-agbafu ọ ka ndị nna ya siri gbaa ya iwere kaburu onye obodo ebu ka ọ bụ na ịma na chalenji debara gboo otu a ka nna gị siri gbaa ya iwere bụrụ onye obodo unu otu a ka nne gị siri gbaa ya iwere bụrụ onye obodo unu o were ruo na tọnụ nke anyị onwunwe ihe anyị menwu anyị ejenwu anyị ewechighata nwobe anyị asụsụ mba Igbo ka anyị kọkakwa na aka ọnụ kedu nke bụzi ndị anyị ama ndị ha abata eke obodo anyị ụna nọrọ ebe na-esi mba dị iche iche na-ekpobatara anyị ndị na-ebe eteke over our place eteke Igbo ewere Igbo abụrụzie ihe soro onye omebe gịnị mebere anyị egboka ido ya wa kedu ihe mebere anyị egboka ido ya wa na egboka ido ya wa bụ na Igbo gbekwe egbocha nke iji bụrụ Igbo usofu ebe tiwa ka e bụrụ sizi etiwa nke ikpeazụ a ndị nne nna anyị adịrọkwara ụnụ hapio ndị isi adịrọkwara ụnụ wa bụ ụmụ Igbo hapio ala ịzụtụkwara ụkwụ adịrọkwara ụnụ hapi ala Igbo na-ewe iwe o mekwara ebe edere na akwụkwọ nsọ si abụrụkwa m ihe arụ mmadụ ibi were ihe nketa nke nna m ala Igbo na-ewe iwe n'aka ụmụ Igbo ala Igbo na-ewere ụnụ iwe o ala Igbo ọ bụrụkwa otu aka nna ụnụ ha si zọta Igbo mana onye ekere na ọrụ eke okere ọrụ onye ọbụla bụ onye mara nke ọ ya dị ya dị onye mara nke o yi emenwe mee etinyela m mkpu nke m saa aka mụnwazi na onwe m tiri mkpu a na-agbakwa gị na-echetakwara gị ebe isi ma na-eme ka ị mata na ifuru ọsọ anyị na-agbaba anyị ifuru ọsọ anyị na-agba n'Igbo be anyị kọntinu osi otu agbaba ọsọ a o ji emesịa mmadụ anya kwụzi mmadụ n'ụlọ ana Igbo agba nwaanyị mgbe ana Igbo gburu nwaanyị ndị iro a bakwute gị ha kuchie ụmụ nwaanyị anya niile kuchie ụmụ nwaanyị niile n'ebe a mụbara ha nwa ka esi achụ mmadụ n'obodo Igbo na-eficha eficha ka anyị mụrụ na anya Igbo na-eficha eficha hapụkwa big boys and big men Igbo na-eficha eficha all the big boys and big men let them come out ka anyị ma na ihe mere be anyị ka anyị nupụ ni once wepụ wage ka anyị nubatazie ka anyị wee malụ ma ọ bụ ha kachasị anyị niile bụ na Igbo ma anyị nata gọọmenti na-akpanye anyị na Naịjirịa ihe a na-akpanyere anyị bụ na anyị gbafa nkịtị maka na ka ha rabụ gọọmenti ọfishals ha niile aka ndị Naịjirịa si hol ehi ọ bụla iwe were ndị mmadụ ekwu iwe na-ewe anyị ndị mmadụ eju main road ha alakpuo si mee ya otu a na n'Igbo unu ekwekwara ka ha planụ n'Igbo ndị a na-enwe long term project o projekti ha na-eto ogologo ọkwa gradually oburu oge take over everywhere ịbatazie asị kama okwu ya ese ha were some portion kama okwu ya ese ha were nka kama o ya ese ha were nka mgbe i bidoro na-asọbụsi ihe nwere inye nka obere oge ọ gara ụmụnna kwezuo ha nchere na-ekwere gị ya why na gị na ha abụọ the same tribe why na gị na ha esi agbụrụ ofu agbụrụ why na gị na ha ara efu okwu why na gị na ha ara asụ otu asụsụ ihe a m sụrụ kịta bụ asụsụ ka m sụrụ atụrụ m okwu ya n'ilu mana atara m akị jara ya eze ka ịghọta ihe m na-ekwu
inweta ozi a mee ka ọ batasịgodi na be unu ka unu malụ na-achọ gị na-agba a na-ewere ihe inwe a na-achọ gị na-agba a na-ewere ihe inwe achụgide gọọmenti ya achụgide gị achụfuzie gị achụfuo you can never come back again. Ọ bụ onye gbafuru natara ndewo.